Oso Soludo is real. Hundreds of these dangerous native doctors are on the run. Akwa okuko tiwaraaki. Una anukwara ife chara nwa Mgbafọ kwuru na Oso Soludo n'okwu eziokwu na ndị native doctor na ndị Ezenwanyi na fa anọzikwa n'ọsọ hey wee kponyekwa akwa ọkụkọ tiwaraaki n'ọba. Unu ya abịakwa nnọọ ka unu gere nyaba akụkọ na ka m gechara ife onyonyo a ka m nọ wee na-ajụ o nwedịrị ife akwa ọkụkọ tiwaraaki n'ọba adreesị ndị ọba ego dị na buutu o nwere ife o merụchara nwa Mgbafọ na ndị gọọmenti iche hey nke bụ na ebe ọbụla fa jere fa na-ekwu maka akwa ọkụkọ o duzie ka ya sị na ọnya nwa bụ soso otu dibịa akpụtara na Anambra steeti ma na-enwekwalụ ndị dibịa ndị ọzọ akpụtarụ mana ebe ọbụla chara nwa Mgbafọ na wee na-enye speech o yi ekwuriri maka akwa ọkụkọ tiwaraaki n'ọba nke onu fụrụ ọ na-ekwu kịta anụnwa bụkwa mgbọsị anụnwa ọ ṅụrụ iyi edorie n'ihu iyi ka o wee chi Anambra steeti nke ịbụa ka ọ nọkwa ebe ahụ wee na-akọrọfe akụkọ na-agwafe okwu wee na-ekwukwa maka akwa ọkụkọ tiwaraaki n'ọba na ndị dibịa na ndị Ezenwanyi hey ya bụ ife abụrụkwa na obere ife unu ya abịakwa nnọọ ka unu were ntị unu gere nke a na ntị ma ya akakwa nke unu nọọsịkwa na Oso Soludo na ya bụ ife bụkwa eziokwu maka ndị na-eche na Oso Soludo bụ asị hey na ndị dibịa na ndị Ezenwanyi na fa anọzikwa n'ọsọ ọ na-eme inudu na chara nwa Mgbafọ na anụ ife niile a na-akọ maka ya n'ihu akwụkwọ ma egwu eji wee gụrụ ya gbabakwa na Oso Soludo ịbụla Ezenwanyi gbabakwa na Oso Soludo ịbụla eze nwoke gbabakwa na Oso Soludo ọ bụrụkwa na shọpụ hood na main road gbabakwa na Oso Soludo ọ bụrụkwa na ijelu shọpụ ma ọ na-elulu na ebe gọọmenti esi wee lụ main road gbabakwa na Oso Soludo hey ọ na-abụ na ọ na-anụ ife niile ntị ya adịzikwa ka ọka ntị ya iwe bụ ibu na nke ikpeazụ a. With the enforcement of our Homeland Security Law 2025, Oso Soludo is real. Hundreds of these dangerous native doctors are on the run. The poster boy of the new phenomenon, Akwa okuko tiwaraaki, has pleaded guilty and sentenced to a jail term. His massive shrine has been destroyed as well. We are on a very serious crusade for ethical and cultural rebirth, going back to the roots of what made us great and unstoppable. Values of enterprise and integrity. That way we can rescue our youth and secure the future away from drugs, cultism, magic, and criminality. In the Anambra, today marks the beginning of a new chapter. The road ahead is still long, and much remains to be done. I am not wired to gloat or celebrate the millions of steps already. It's only on the billions of steps that still lie ahead.